Bịakwanụ nụrụ ife aka na-achị Anambra steeti kwuru maka ndị na-esi oke ite akwa ọkụkọ tiwara aka onye eze Jizọs na-ekeghe ite. Hei, ọ dụkwa ka mpụta ndị a abụlọkwanụ tata wee na-ekwukwa maka ndị na-azọ nnwere onwe ndị nọ n'ime ọfịa wee na-atọrọ ndị mmadụ na-egbu ndị mmadụ na-emesi at home wee kwukwa maka ndị eze nwaanyị ọ tụkwa n'oyi ebido wee kpụbafa na ọ kpụchabekwafa wee sị na ndị be anyị nọ nga n'obodo oyibo ka nkụ n'oke ite esirifa bụ ife dubalụfa n'ime ụlọ nga. Ọ sịkwa na o nwere mmadụ 19 o jefu mbọsị nwa nọ n'obodo oyibo na nga n'ọkwaso ndị Anambra steeti unu ya bịa nnọọ ka unu gelu n'ọnụ ya na ife o kwuru ebe a ka nkụ ma ndị na-azụ afịa na Onitsha Main market. Ụmụaka ndị Igbo bara ime ọfịa chọpụta na kidnapping na fa na-ekpata ego na ya werezi emere biznes. Onye nya ahụ ọkada onye tara ọba ime ọfịa sị ya na-eme liberation na-ewetara ụlọ Biafra. Ọ pụtara okpuru mmadụ wetara ya ego ewetara ego pepie isi ọịtụ abụ Biafra na-ekwu maka ya. So alụ baa ebe niile anyị wee chọpụta ndị na-agba oke ite agbapụ ma ụfọdụ ndị ụkọchukwu anyị na-eme ife a na-agwa ndị mmadụ na ọ bụrụ ije lụọ na ọ bụrụ aka aja aja na-ebute ọnụ mmanụ nọ ime nke a mee nke a majik eme ego abata n'aka ya. Ndị na-agwọ oke ite na-agwọ ije prison yards all over the world. Ụmụaka Igbo particularly ụmụaka Anambra o nwere ndị nke aka gbusiri ụbọchị a almost about 19 or so or 20 something of them with the exception of one, the others 20 something ụmụaka Anambra. Ọ dị mmadụ na-akwọrọfe ọgwụ ọkwọrọ ya oke ite ọgwụ ya na iburu drọg ịṅụcha iburu drọg buru eje obodo oyibo elu mashin ndị Hausa ekpuo isi maka agbọrọ oke ite. Ijezie prison yards all over the world ụmụaka Igbo emegene eju. Ejem Philippines 2011 I there for their prison yard with their president. You know, prison yard they just on a top. But we put that the prisoners on a football club from a National League Cup that year. And when the Arsenal Maga passed vote of thanks, the club, the team I saw again, or the board of the South Center. South Center was a think tank of 54 developing countries of the world. My China, my India, my Tanzania. Our president our chairman was the former president of Tanzania, President Nkapa. That's not more getting a photo of thanks. So I can forward the names of their players. I am telling you honestly, out of 22 names we fed in the IBA, I can bet you at least 9 of them are people. Everywhere. Ade ekuzi okwu ịkpata ego akpata oge nna-eto a na-ekwu na a na-akpata ego akpata pasizie nọ mbute a na-ebute ike onye na-ebute ike. Ọ bụrụ na etu a na o nwere obodo dị mmeghere emeghe si etu ọbụla aga. Ndị nne fụm ndị nne ebe a unu enyela anyị aka maka na ịba n'ime ọfịa ụmụaka niile anyị na-ejire n'ime ọfịa. That's why I talk about I'm glad I'm for ndị ụka ma ndị ụkọchukwu ma ndị nne nọ ebe a ma ndị nna ndị na-ejide bụ nna Michael, Christian, Charles, Samuel, James, John nke a afa niile eji ime mmiri chukwu n'ụlọ ụka ọfa nọ n'ime ọfịa si ada ebe ọbụla afa nọ nnukwu alụ nsị. That's the first thing fa na-adọba ebe fa mee camp. We have cleared 62 of such camps na Anambra. Ime ọfịa fa ji ebe adọba alụ nsị. Father Peter, Emmanuel, this John, Christian. That's number one. Ojenzie make kidnapping on why na anya bo okada. Make kidnapping, make kidnapping on another building foundation. Ndinne, I'm sorry, with all due apologies. On ndinne na ebuzo emeka nyaba anole. Eh? Eh? Bikono, nwatakịrị ọnọdụ university, say young girl, oburu iPhone 17, mata, ulu moto.
bụrụ nke a ada ajụzi nwa m ebee ka isi bute ụda ama adịnụ mmanụ so anyị wee bido dị ọgụ ndị anaghị agwọrụfa oke ite a ụmụaka anyị na-edufe ụmụaka anyị niile and we must bring an end to it. That's why January last year I wee pass a law ndị na-eme oke ite ndị na-eme eze nwaanyị ndị na-eme nke a anyị fụkwaghị ka ị na-eme of course mmadụ ịtọ na n'ime kịta ndị oke ite obodo megide now thank you just wait ndị eze nwaanyị mmiri niile anyị nwe public water streams niile anyị nwe ndị ebe ka ya kwara ka ya kwa white ka nke a gbakọta ife niile fa na-agwọ ka were ewunye na mmiri onye mmiri ndị mmadụ na-eji echuru na-aṅụ iwere ịgbakọta ife niile na-agba iwunye ya ebe a mmiri eruru gbada the other side nwatakịrị apụta kụrụ mmiri na mosef echi asị na amarọ nke na-ayị ya nọchiri fada ọ bụrụ na ndị a ya bịa na atak ya so inefa asị ndị eze nwanyị enwere freedom of religion ọpịa ịmara nke na na-eme ya but don't interfere with others okay ị na-agbọ nsị na aja na-agbọ ife a niile don't go to the water the stream the society nwe anyị ncha nwee ọkwụ ụka dịfọ ebe dị ife nse ndị na-aka ụka ebe a je efe megịnị banye n'ime fensị ebe a je megịnị ka ụka ịkasị ụka ịpụta mana mgbe ị bịazi je blọk ọ dị road onye ọbụla siwere aka so na ebe a ka ị na-aka nke gị mana nsogbu dị so ndị eze nwaanyị anyị wee sịba ndị na-ama achụsị anyị si na aja isi nọ na mmiri ịfụrọ mmiri ife ị na-agwọ kọ ma ife ama adị ile ya egoro buta egoro buta ma dịse nnukwu ife a na-adọ nnukwu bọwela gbajuo ya mmiri na be gị ịmara ife niile na-eme imecha ị na-ene mmiri anya ịmara ife niile na-enwe mmiri ebe a anyị fụkwaghị na awa river akara abalị ofu ebe mmiri anyị na-aṅụ ma ife a typhoid benatanụ ọ bụrụ na anyị chụta nsị na aja esi na ọnụ ụzọ gbara ịnọ ka ị ga-adọbịa ịchụsịa ya kpọkọcha ya baa na kọmpaụnd gị ijere ụka ụzọ ịka nke ọzọ ụzọ agba niile ya kọbịa abịaghị ebe a ụzọ gbara ịnọ adịbọtaghị but anyị fụghị n'ilo ịpụtakwa n'ilo ebe anyị ncha nwere ịdọba ya anyị kwụghị aka ịgbakọta ọka bịa kọwaa ife na-ekwu obodo a ga-adị aka aja aja na-eme gịnị we must continue to emphasize it. Bible says, he who does not walk, let him not eat. We must get back to it. Or if eji malụ ndị Igbo, or if eji malụ Anambra, ịgba mbọ. If eji malụ anyị nọ. Gịnị ka na-akọ ife a? So na anyị ga-ebido the reorientation, the battle to take back our state. It's a very serious battle. We'll battle it to take it back from the criminals. This last Christmas, we had the best Christmas ever. Okay? Yeah. And as last year, markets were open Sunday, Monday, every day. For 5 years, they were low job. Man, if I need one lose as a consequence, okay, take one generation to reverse. Because then we get a lot of businesses that left an Igbo. Or even in our factory. They will say a factory, and I don't have 4 days in a week. Those are now got 5 days in a week. No. People are foreign and happy with the investment. Why will you come to an Igbo? Why? Why?
factories, businesses, even markets, either Sabakita, if we remember. Because on Monday is the most important day of the week in terms of business. I am again, what is here. Over we use there was GMS sports, was GMS meeting on Noka, was GMS Kanka. Obodonele, what I say, I was buying because businesses have been relocating. About that map all on the state, Lagos, wherever. Hundreds and thousands of investors are there building factories. Monday buy. Must Monday sit at home. All on Monday. Akuko schools on a Monday. I am now go 4 days in a week. The rest of the world are now go 5 days in a week. You may say you want our children faculty 4 days, but they compete with them, they go 5 days in a week. I marginalize that, and I marginalize that. But I jack I only drink and I get it. And that's why we said this must end. The man I want to kill it by primary one. Okay, if I sit at home, I'll be done. Or that go out on Monday. Where by secondary school after 5 years. I'm on an go out bus Monday. Or we go primary school. Or more on an go bus Monday. No. And that's why we finally said, you know what? It's no longer about insecurity. Man can all get Christmas, markets, my Sundays and Mondays. From 20th till 15th of January, immediately I got 15th to Suku again. Oh, they can manage your Monday. Madam, I'm going to buy some. Oh, they got Monday. Monday, I hear you, but I die. Oh, yeah, but why did you go Zubia Monday Galaga? Oh, season. So I said, listen, for government, for us, you have nothing to gain or to lose. Nothing. Overall revenue, you don't pay revenue per day. You pay per year. Isn't it? So whether is wrong, you pay the same thing. So for government, why? But as for Igbo, for Anambra, my generations up to 11 generations back, Anambra. If you may feel back, eh? Yes, I love that one. Oh yeah, even a man boy got my I want to I thought you were Teresa. I want to watch Alema Teresa. They come on. Oh, man, wow, the original. Eh? Why I will tell my mother. Then if I go on the one. If I can deny the one. Eh? If I can deny it. So, what I am saying to you, for you to understand why we decided na alubala for na normal bo menane. Obia? Never alubala for normal megene. Men market by uwani na abia azwafia. Isi oji maybe sigia. You lose a men market. The whole West Africa na people azwafia na men market. Isi oji weje ba enwe motor park every person na abia ta person park a motor weje zwafia. Anyway, pack 1, pack 2, pack 3. This year, Anna Christmas, I will cheer shop. I will Anna Christmas, I will cheer shop. I will check the over, will cheer the whole packs. And I say, now I wonder why is it in a bag goes out there, is it to know a silver? Now, just or the opposite and not be worker, or just to say, if you're bullying this again. Over the pack, where to pack? Or send the market to the album for repeat after me. Repeat, so if you can't pack, you can't shop. But repeat where? Obona, the size of the Ebega pack. Now calling the size of Ebana as Wafia. So that in the matter we have to say packs. If you have a market or a parking space, it's a dead place, it will die. Obona, it's like a women market. But we are determined. We can market by address Anambra. Main market by address in the Igbo. It used to be the largest market in West Africa. I got revamp Opia, bring their life into it.
We must restore back the parking spaces. The park and shop. The world will come back to Anambra. The world must come back to Anambra. We can't continue this way. And other ones now, I can have beans on. I'm not a beans. I can my nesi. Anambra, I'm at beans. Tell you by every December next year, and about 2028, I am not going to pay them. But I buy this, Anambra Garden. So I told you can honor. Can now no need. One get yellow may I if it was a sanitation. I couldn't have get yellow can. And where I open not here. Orion Papa, the generation didn't care for Buhari now to war against indiscipline. Very for vehicles, buses, then we say buckets. And like that, a 2 year there, West Bin, buses and vehicles. Very careful, Madam and Dow. Get it up. Pure water, pure water. Oh, Surgery is legal. Surgery is legal. Madam, we must make this place work. We must make it work. Say continue. They queer. No control. I don't know. And they queer. They queer. And they queer. And they are wafia. And Mekata. Ebugati or Megane. Kato Bante. Whereby on the Ocha. On for a massive program. It is sale. Tipo Chasi Gota. And they Ochia. But I'm keep Ochalo. Oyana Anawaka or Ube or Cat, but you could even know I got a mechanic. For now, we'll say, no, come here, sock away if I got it. Never, no, only a pipe of tea. You are a back on a gazette. A back of Milianaga. A back. So now I am very happy seeing you. Very happy seeing all of you. Very happy seeing all of you. I'm very, very happy seeing you. And now I remind I need an holiday. Okay? Yeah. I need a Gambia. Go where the man. I can see 2 groups here. I think I form and